ala nwemukwu mma mmanụ, ala ikwe anọ ekele unu, ala Abia steeti mma mmanụ, ala Nigeria mma mmanụ, n'ọkwa nwanne unu HSM Akajiọfọ ọba agụghị n'ala awamukwu Ụmụahịa. O wee ihe nwetara unu n'ọtụtụ anwa. Asị m ka onye chi ya zere, asị m ihe ọma ga na-emere unu, ndị niile na-esoro m na my social medias, ihe ọma ga na-emere unu. Unu na-ewepụta obi unu na-ele vidiyo m, na-ele onyonyo m, na-amụta ife, ihe ọma ga na-emere unu. Ka anyị gbuo ya na nkanka ihe njibere unu, maka na asị na ọtụtụ okwu adịrị mma n'ụka mgbede. Ihe wetara unu abụ ịgwa unu ihe dị iche na onye bụ nwa dibịa na onye bụ Akajiọfọ obodo. O nwee ihe dị iche. Dibịa dị n'iche n'iche. Ewe dibịa mkpọrọgwụ na mkpa akwụkwọ. O wee dibịa ndị na-agwọ ihe a na-akpọ oke ite, oke awele na ihe ndị ọzọ. O wee dibịa ndị na-agwọ ọrịa, ma ihe gbasara stroke, ma ndị emere achịere, ma ihe niile gbasara ọrịa ala Igbo. O wee dibịazi ndị na-agwọ ya. Ihe a bụ dibịa. Dibịa bụ akara aka mmadụ nji bịa ụwa, a na-akpọ ya gift. Enye ọ bụrụ na ịbụ dibịa, ị ga-eje obodo gị jekwuru onye dịka Akajiọfọ, ọkpụrụ gị ọfọ, dozi gị ana, i were mebe akara aka gị, bikos ihe gị ji na-arụ ọrụ abụ mmụọ nọ n'obodo gị. Iwe ka ịsatakwa ike, dibịa na-asata ike. Dibịa na-eje obodo ndị n'iche n'iche. Ụfọdụ na-eje ala Yoruba, ụfọdụ na-eje ala ndị ugwu, jee bute ike were bịa rụọ ọrụ, maka na ọ dibịa ka a kpọrọ ha. Mana ndị bụ Akajiọfọ anaghị asata ike. Akajiọfọ dịkwa, a na-ewe Akajiọfọ dị ọdịnadị. Akajiọfọ nwee katikori. O wee ndị bụ Akajiọfọ ha nwaji mmụọ obodo niile. Ụtọ nwa nwere ike ịkpọ ala Ụmụahịa, asị na o wee Akajiọfọ nji mmụọ niile, a na-akpọ ya nnukwute obu. Ihe a bụ Akajiọfọ. Abụrụ na mmụọ ndị ọzọ adara, maka na ịbata n'obodo ewe mmụọ dị n'iche n'iche, mana a na-ewe Akajiọfọ mbụ, Akajiọfọ gboo, mmụọ niile n'ọya ji. Enwekwa Akajiọfọ ndị ji mmụọ ezi family. Ụtọ nwere wee mebi Chikezie family, Emeka family, asị na-ewe Akajiọfọ onye ji mmụọ na-akwado the family, onye Akajiọfọ onye mmụọ na-akwado ezi nwa. Ọghọta? So Akajiọfọ dị iche n'ebe dibịa nọ. Dibịa bụ ndị na-eke mkpọrọgwụ. Ịbịa sị na ị chọrọ igbu mmadụ, dibịa ga-enyere gị aka igbuo mmadụ. Isi na ị na-azụ ana, na ị chọrọ ịnapụ mmadụ ana, dibịa ga-enyere gị aka keri gị ụmụ ihe ọ ga-ekeri gị, si ka ije dowe n'ala mmadụ bata zọrịa, ọzọrụ poizin, ọzọrọ ọnwụ. Dibịa na-agwọ ụdịka ha, mana Akajiọfọ adịnara agwọ ụdịka ha, maka Akajiọfọ na arụsị obodo, arụsị ana na-ejekọ. So onye na-abụ Akajiọfọ ga na-edowe aka ya ọcha, maka Akajiọfọ ga na-ajụ ogwu na-aga ọfọ. Nọọ ịga ọfọ iju ogwu abụrụ ihe ị na-eme, aga na-ezi na-agakwa. So ọkụ unu buru n'uche, Akajiọfọ na dibịa dị iche. Maka na onwe onye bịara jụba m na kedu maka ndị dibịa na-agwa oke ite na ụmụ ihe ha, sị Akajiọfọ anaghị agwa oke ite. Ihe Akajiọfọ ma bụ o tete n'ọtụtụ, ọgọ nzu, ọkpọkụ ndị ichie, ọkpọkụ mmụọ obodo, ọsịtata nwadịla anyị mma, obodo mụ ihe ọma mewe. Ndị niile na-arụ ọrụ, ndị dibịa sị nọ n'obodo ndị n'iche n'iche, ọrụ ha gawa, ya bụ ndị na-eme nke ọma. Ndị mekwara nke ọjọọ ka ndị ichie jekwuru ha na nke ọjọọ. So ya bụ ihe dị iche na Akajiọfọ na dibịa. Ndewonu. I remain HSM Akajiọfọ ọba agụghị, anọ m n'Ụmụahịa. Phone nọmba m bụ 08134188122. Mma mmanụ Igbo ya gaziri unu.